bịakwanụ ka unu nụrụ akụkọ na Lagos State Commissioner of Police Oluwadare Jimoh na ọgbagokwa ndị Investigation Criminal Department na onyegokwa afa ikike ndị nke a na-akpọ SCID wee na-agwafa maka ebubo nke a na-ebokwanụ Pastor Chris Okafor, onye nke nwere ụka a na-akpọ Mountain Liberation Miracle Ministry. Na-enwere ọtụtụ ndị mmadụ ndị na-abịa n'aka ndị uwe ojii wee na-ekwupụta na Pastor Chris gbalụfa egwu ọlakarịpụtụ na ọ na-abụ onye ọlachalụ na ọha kwụ ụgwọ otu ọlalụ na ọbelafa ti okwefa nkwa na ọya anụfa. Na-enwere onye nke si eme ife ejije na Nollywood industry Doris Ogala na onye nke ahụ kwuru wee sị na pastọ na-alarị ya since 2017 wee ruo na 2025 na ya bụ pastọ kwekwanụrụ ya nkwa na ọya anụ ya na ya eme ya bụ pastọ nyocha na nzacha n'ife gbasatalụ egwu ọlakarịpụtụ n'ebe ụmụ nwaanyị nọ. Na-enwekwara ụmụ nwaanyị ndị ọzọ na-abịa na-akọkwa na ya bụ pastọ sokwa wee tụọ alụfa otu amụ na-ekwekwafa nkwa na ọya anụfa. Na-enwecharị ndị nke kukwa nwa n'aka wee sị na pastọ tụbarụfa ime na pastọ tụbacharụfa ime wee gbaa ọsọ na pastọ ekweghọ enetakwana ya bụ ụmụazị o jikwa n'utu ya wee mụ. Na-enwekwara nke egosiri n'ihu akwụkwọ onye nke bụkwa nwa pastọ na osokwa wee bịa gbaa akụkọ ọgbaama n'isi nna ya bụ Pastor Chris Okafor atasa pastọ eze na-aghọrị ndị ọ na-achị na ya bụ nwatakịrị sịrị na papa ya sokwa wee kwenye nkwa ọnụnụ na papa ya gwara ya nya bịa ka fa gbaa egwu ọlakarịpụtụ ka ọ gbaa ya iche na mmadụ bụ egwu na ọ bụrụ na ọ hụ na ọnya nwa bụ papa ya n'oji utu ya wee mụ ya na ọ ya kwekwa ya nkwa wee sịkwa ka ọnụ bịa. Pastọ na-eme alụ atasa pastọ bụ Pastor Chris Okafor onye ọkpa ịtọ ya ife obu na mgbadagada na kọntrolu na ya bụ pastọ aha kọntrolu nwu ọkpa ịtọ ya o ji wee bụrụ nwoke na ọba skulu enweghị breki ka ya bụ pastọ bụ ọ gbagide ebe ọbụla ọ fụrụ onyue nsị nyue mamịrị ọ na-agbakwa na baskulu dị ya n'ọkpa ịtọ na o nweghị breki nke bụkwa na nwunye ọ na-anụ anụ o ji nkụrụ wee were aka wee chọọ ka o tigbuo na nwaanyị esogo wee pụtakwa wee sị na pastọ na ụmụ nwaanyị na-anụ di pastọ tụbara ime n'ọka nkụ na mgbe ya na pastọ bi n'ụlọ ọ na-abịakwa ụka n'ọkwa sọsọ ụmụ nwaanyị ka ya na ya da-atụ chalenji na onwegori nke pụtarụ wee gwa ya na pastọ ya darịa na ya bulu akpịa nawa na onye nwa ka pastọ ka fụ n'anya karịa anya bụ nwunye pastọ. Na-enwe kpọcharịa afa ndị nọ na di pastọ tụbara ime si na si gbọrọ ụmụfa ka eje nenefa nke a na-akpọ DNA na enene ya na ya afụ na pastọ mụrụ. Na-enwere nwaanyị nwa nọ na di pastọ tụbakwara ime na $10 million ka eji wee mechi nke ahụ ntị na-abụ na ịta anụ ya. Na-enwekwara otu nwata nwaanyị kukwa nwa n'aka na ya bụ nwa ya adebe 5 years mana ya bụ nwa ọdụka ọbụ ọtista na pastọ anụnwa sokwa wee tụba ya bụ nwaanyị ime a na-akpọ Ụkwamaka ka ọ si dobe afịa na nke nwaanyị sịrị na pastọ atụba gị ime ugboro 5 wee jekee ya nwa obu n'afọ wepụcha ya bụ nwa na pastọ nyere ya pụrụ ka ọ taa na sinti ahụ na ọ maazị ife ọ na-eme na ọka ọ duzi ime nke anụnwa ọ mụrụ kịta Doris wee pụta wee na-agụrụ Pastor Chris egwu na your pikin be this o e no get another one na your pikin be this o Pastor Chris atasawo na your pikin be this o eze na-aghọrị ndị ọ na-achị o na your pikin be this o na ọ bụrụkwa sọsọ nwa bụ nwa Pastor Chris mụrụ. Na-enwekwara nwaanyị pụtarụ si na ọ bịara n'ụlọ ụka pastọ ti anya cheru na o nwere ife ọya gwa ya spiritual and physical. Nwaanyị chegide chijie bifo nweta onwe ya ọ bụrụ n'ime ụlọ ụka na pastọ nwechara ibe dị n'ime ụlọ ụka ya ebe ọ na-agba ndị chọọchị membia iche na mmadụ bụ egwu ebe ọ nọ wee na-atụrụfa otu amụ na ka pastọ gbachara egwu ọlakarịpụtụ na ọ gwakwara ya nya kpọta ụmụnne ya nwaanyị na-abụ na o nwere ife ọ furu n'isi spiritual and physical. O wee kpọta ndị nke ahụ bifo mara ife na-eme pastọ wee tụbafe ite ime. Na-enwekwarị nke na Amerịka na ọ sịkwa na Pastor Chris kwere ya nkwa na ọya anụ ya na-anakọta ego ọ lụtara n'ọrụ na-eri. Na-enwekwarụ nke nọ UK na ọ sịkwa na Pastor Chris kwere ya nkwa na ọya anụ ya na onye nke ahụ rị na Pastor Chris akpọrọ gị ya wee jekwuru pastọ anụnwa gbara ya na nwunye ya akwụkwọ. Pastọ ahụ wee gọzielu fa union fa nya na emechazie n'echi niile na fa na-abụ ya abụ di na nwunye nọ ntu a ka o si wee migidekwa ego onye nke ahụ wee bihapụkwa ya na ụmụ nwaanyị bịagolu nye kọmprenu n'isi pastọ ụnụ ba atasa ịkwọkịrịkwọ pastọ ọlatụ ndị ọla n'iyi eze na-aghọrị ndị ọ na-achị atasa
na ụmụ nwaanyị adịrọkwa otu na ọ dọrọkwa ebuo na fa ka nkụ na-enwekwara ndị nke ifele ekweghọdịrị wee pụta ka fa wee kọọ ifefa na ọlakịrịpụtụ pastọ Kristi jelu ụfọdụ ụmụ agbọghọ na ifele na-emefe pụtakọ ka ọ ghara ebe ịkọcha afaghị adụ na mkpume onye ọbụla fụzie n'ụzọ ka ị na-aga asị nakwa nke a pastọ Kristi so wee tụrụ ụtụ amụ wee gbaa egwu ọlakịrịpụta iche na mmadụ gba egwu na ụmụ nwaanyị bụ aja dị na pastọ Kristi tụrụ ụtụ amụ pastọ unu bụ atasabu oji utu eji ego amamife kpatalụ na o jekwa ihọrọ ụmụazị jezi ọgbara ọfụ anụnwa onye ọ lachalụ tata echi ka o buru list wee bịa ka ọ si ya na papa ya dara enu ukwu ose na ya eme ya operation n'azụ na mama ya si n'enu ebe ọ ji ịkpata green wee daa ife nwa wee sọkpọ ya ofu anya na ọ nọ n'ụlọ ọgwụ na ụgwọ skuul hostel ya na ọgwụgo na ụgwọ ha onye ebiru n'isi amahụ na apụrụ nwa na-enyefa na oke ịghara ikwu okwu ego ka ogene ka ha na-ala ụsọ ọtụ na-asụwarị na-abọwarị ihe ekwute okwu ego hei pastọ na-adụ mma ije nga sinsi ya nwa ya nwaanyị ji wee kọcha ife ọ kọrọ ya ka m ji wee chinye aka enu wee sị na pasta ọ bụla ọgwụ o lerie o metalụ were isi eburu iko ya ejugo ọ ya ata afọ ọtụ niile ọ lakọtara ọkwụghị ụgwọ nnọọ ife niile a ka Lagos State Commissioner of Police CP Olugudari Jimoh nnọọ ife niile a ka ọ fụchara wee sị mba na ndị SCID na faji ebido nyocha na nzacha n'ife gbasara egwu ọlakịrịpụtụ ụtụ amụ ọlatụ ndị ọla n'iyi n'isi pastọ unu bụ atasa pastọ Kristi Okafọ ka emeghe nyocha na nzacha ma na ya akpụpịa unu ikpe ka ọ gwafa ka o si wee na-alụ ụmụ nwaanyị niile okotori igba n'ọkwa nke nnụsị ka m wetara unu na nkịta anụnwa na-enyegokwa ọda ka eje mee pastọ unu nyocha na nzacha n'ife gbasara ịkwọ kịrịkwọ ọhụụ na amụ